ga-akwese onye chi mere eze ga-akwese onye chi nyere eze ga-akwese maka na onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ ime n'ụgbọ na ọnụ ga-abụrịrị ifo ga-abụ His Royal Majesty Victor kwesịrị ime n'iru dunutu na-egbu achị n'Oji River chi nyere ya eze karịa ịnụ nwanyị wee nụta ha Royal Majesty Franka ngozi nwunye Meniru Managing Director Ipmo Oil and Gas Limited n'Abuja AJB More Limited Stockwell Trading Limited Meniru ọ dị na nwatakịrị mmadụ amara Igbo ga-abụrụ o wee bido ije akwụkwọ na Central School na-egwu Oji River o mesịa pasị ya wee banye na Raguta Grammar School na Jos ebe ahụ wee karịa mmadụ arụ ọ wee gbadata Enugu na IMT n'Enugu ebe ọ na-enweta diploma in marketing o wee gụsị anya pụta wee bido bizines ya ma bizines ya bụ na London na Abuja ebe ọ bụ kama onyinye bụ bizines wee kpata ego onye ji nyere eze ga-abụrịrị eze Peter nwa Meniru eze kwesịrị inwe Meniru ọlụọma lụrụ na-egwu achị na ọ karịrị akarị ọ lụrụ ụzọ dị n'ọra niile o tinyere eletrisiti na-egwu achị ịma na ọrụ ofulu ụlọ akwụkwọ na-egwu achị okolu moto wee bunye ndị ụka ọlụọma lụrụ na-egwu achị eziokwu na ọ karịrị akarị n'ime amara bụ ito wee Meniru maka nna ya bụ onye Meniru ọ mụtara Victor Meniru bụ anya eze wee kwesị Meniru emesịa ta na ọ ga-abụ eze maka na ọ bụ onye na-achọ gị Meniru ọ na-enye onye jere nkwado maka na di na nwunye biri mma n'ụlọ ibe dị mma ga-ejepụta ibe mara eze kwesịrị Meniru maka na nne ya na-ebu isi anụ onye nne ya na-ebu isi anụ awa anya abụọ ga-adị ya mma Igwedunutu na-egwu achị mana ọlụọma Peter nwa Meniru na-egwu achị ndị ọkarịrị akarị emesịa egwu achị wee chọwa onye ga-abụ eze na bere owe onye ka mililo ụlọ ọtọ wee kwuo adachi onye ga-abụ eze manya nwere eze kwesịrị nwa Meniru ọlụọma ọrụ na-egwu achị na ọkarịrị akarị anụmụ mgbasi Victor na-akwado ka ọ bụla
ga-abụ eze onye chi nyere eze ga-abụ eze ozi m kenelu ya His Excellency Sullivan Chime ihe na-achọ nwa Chime Executive Governor nke Enugu steeti ozi m kenelu ya Onowu Chifu Ebi nwa bụ ike oyimo Onowu ozi m kenelu ya Nze Injinia Dr. Onyeyiri Onowu Honorable Commissioner for Special Duty n'Enugu State ozi m kenelu ya Honorable Cletus Akalusi Washidodo Honorable Gabriel Onuzike Oyimozu Ome Executive Chairman Ojiriba Local Government Nze Dr. Eric Olwedo Aimeme na Nwayo Honorable Commissioner for Agriculture n'Enugu State Kene Lady Mrs. Nneka Martina Chukwu Agozie Global Maritana Limited na Nnewi Mukaneli ya Igwe Mike Beledog Izigbo Igbo Bibi Kingdom Enugu Oyimu Supermaster Igwe sipụrụ na Bobasi o mere onye na-agụ na-eze mmadụ ozi mụ kenelu ya sa Nze esi emere ole oyimọmọ kachi ihe na-ekwu achị kedụzi maka Jesi Jude ọbọdọ ebiye Honorable Commissioner for Chieftaincy Matters n'Enugu Igwe Victor Meniru na onye Chimele eze ga-abụrịrị eze n'ụwa onye chi nyere eze ga-abụ eze onye Chimere eze ga-abụ eze onye chi nyere eze ga-abụ eze arabụ gọọmenti achịwe nata o wee bụrụ na ndị Malaysia na-akpọmụ ka njezutebe na mụ na nwa na-eme ọfụma ana m ekene Street ụzọ agbado akwụgowa na mgbedo disoji eze Global Resources onye ọma dị na Malaysia ana m ekene Chifunonso Akukwe onye mawa n'ezi Owele aja ego n'ime Malaysia ọkaka n'ime Malaysia ana m ekele John Paul onye kwe Bigi gwara
kanta na Malaysia odogwu siri ike na ala Owerri oyi masị ka nwa na ala Owerri a na-eme ekene okwu Ezekwesị Okoye ọzọ Nwalike Ogidi nwanne Igbo eze oyimo n'ọga adịlụ n'ụma odogwu ji egwu n'ụwa n'amaka ọbụ ibe anyị nwe okwukwe magic man n'ezi Owerri n'ide mmiri oyimo ọma eji amatụ n'ime Malaysia ana m ekele Dr. Love na OCC Club eji amatụ nwezi Owerri oyọma n'Igadi ezozimo n'Igadi authority for Mariko village n'ezi Owerri ekene adịla Igbo Nicholas Ijom ọgbata zuwara n'okoko item general manager Incredible na Malaysia onye Chimeleze Gabweze adị azọ mana mgbe ị na-aga n'ihu ndị ilo na-agba okirikiri ụfọdụ ga na-agba mbọ ka ewepụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emechi ọganihu mana gbaa mbọ nkịtị ihe onye ga-abụ ka ọ ga-abụrịrị ewe onye Chimeleze ga-abụ eze onye Chinyere ga-abụ eze onye Chimeleze ga-abụ eze onye Chinyere ga-abụ eze Nwamuchi na-edu nwanyị Igbe Nweke nwoke osisi na-adụnụkọ nwamụ n'imelụ na gaze n'ọgadịrị gị mma anyị gbaba mbata Chimuso Igbo na-ekwu n'ụzọ agba ike duru nke dị n'Imo steeti ọgazi amaka na Malaysia ebe unu chọrọ nwa ọgọ na ọgadịlụ unu mma eji ike arịba wepụta obi ya na arụ ndị zọb ọfịa fụlụ akụ na Malaysia oyimo n'Igadi ijọ nwoke si na ya jọba ijọ nwanyị si na ya jọba mana ọvọ mazịrị onye ji n'aka Emeka Moroko elozokwe na Ngozi Ọkpagụ Ngozi ka bụ Ọkpagụ oyibo ụmụnne gbara akwụkwọ na Olisechukwu anyị natazia Malaysia ka anyị jee kene Igwe Victor Ezekwesili Nwaminiru His Royal Majesty Igwe Ezekwesili ọmọọba Nwaminiru jide ekwe ka iji ya na ọgadịrị gị mma onye siri jide ka ji nọ na-eme
masị karịa anụmụ mbosi njem ka mbụ Victor Nwabeniru anyị nụziri n'ebe ahụ mgbe kwudo oli ego bụkwa ego Emeka Morocco nwa mmadụ ke a na-azụ eze ọzọ youngest igwe oyimu Victor Nwabeniru eze kwesịrị Nwabeniru onye mụta nwa ya bụ anya ezigbo aba maka na aba abalị onye n'ụwa na-achọde ya onye abalị eze kwesịrị emesịa n'oge chi eze ụwa ka anyị na-eme onye melike ya n'oge ana okwu na-agwa ndị Igbo bụ anyị nọ na Malaysia onye kpata akụ ya welu natara n'ụlọ maka na ịlụgodite stori na Malaysia nwanne m Bishop anaghị iwe mmadụ na-emela obodo obodo ga na-agbakọ obodo ga na-ewute obodo ga na-agazi maka na ihe onye melike ji ama onye ọ bụ ịmara mụrụ emụbala nwanne gị ụlọ so na chi bụ bịa onye na-eme mma na-emela onwe ya mma onye na-eme mma na-emela onye na-eme njọ na-emela onwe ya njọ kedu ihe mmadụ ga-eme n'elu ụwa isi Emeka Morocco na mụ na Chimudu aba ụwa aba Emeka Morocco na mụ na Chimudu aba maka ihe nna ya Olise Chukwu bụ ka ndịrụ ka ndụ maka na Chukwu gọziri ma gọzi wele egwu wee nye m egwu egwusi bụ maka ọgwụ aka niile na-agbala okirikiri onye na-eme mma na-emela onwe ya mma abịa iche n'ụwa bụ nke onye metere ka ugbu a